Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị Ije dị n'ọnwụ ndidi. Ya nna, akwụkwọ anyị ji anata ọrụ, ihe niile dị n'ime ya, anyị emegbado ha niile, ha niile ka anyị eme. Akwadochaghị ya ọfụma. Ejike. Nne o. Ndewo. Ị bịala? Adị m mma. Nke ka ime? Adị m mma. No. Mana ihe ahụ n'oge anyị ji kwu. Ejike, ịma na ụzọ be anyị ka o si adị. Ụzọ kpọchiri akpọchi nnọọ. Iwe were oge. Onye ọbụla wụla onye Naijiria, imetụ ha aka n'ọnụ mgbe niile. Ụzọ kpọchiri akpọchi, ụzọ kpọchiri akpọchi mgbe niile, ụzọ kpọchiri akpọchi. Mana anyị anabata gị nnọọ. Na Ejike bụ na onye Congo. Ịma ụzọ Naijiria ka o si adị. Nne o. Daalụ. Biko, Nancy ọ nọ ya? Ee, Nancy nọ ya. Ngwanụ ka afụgodu ya na ma bịa. Ngwanụ, ngwanụ. Ngwanụ. Ka anyị si Nnamdi. Ejike mụ amaka. Ọ ya bụ onye nwaanyị na-agwa m n'ahụ maka ọrụ anyị na-akwado. Hai! Ọ ya. Mana ka m gwa gị, enwebodo onye kwere ya ọnụ, ekwebedo ya ọnụ. Aja anụ. Aja anụ. Awa m ịghọta ebe m na-aga. Kịta ka m ghọta ebe ị na-aga. Ejike, uche m dị ya. Uche m dị ebe nwa mfụ dị. Ada. Hai! Ngwanụ, mana Nnamdi, ka anyị kwụchagoro nke anyị ji n'aka o tupu ebutekwana ihe ọzọ. Eji, echefugo m ihe anyị na- echefugo m ihe anyị na-ekwu Mba, maka mba, ya. mba. Ihe a mgbe okwu ego anyị ji anata ọrụ, biko. Ada. Nne, chere kwenụ. Enwere m ike ibuje gị ebe ị na-aga? Daalụ. M ga-eje ụlọ onwe m. Nne, ka m buje gị o. Eziokwu, achọrọ m ịga n'onwe m. Nsogbu adịghị, mana enwere m ike ịfụ gị ọzọ? Ka anyị nenegodi ka o si ga-adị. Ị na-ekwu eziokwu na ị ga-akpọ m ka ọ nọọ na ịchọ ka m hapụ gị ka ị gawa ebe ị na-aga? Eziokwu, aga m akpọ gị. Ị ma na o nwere ọlụ mụ na gị ji anyị chọrọ ịlụkọ mgbe adịghị anya. Oke, ọ eziokwu, ọ eziokwu. Mana otu ọbụla ọ dị, enwekwa m ike buje gị ebe ị na-aga. Enyela m nsogbu. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Adamma n'ibu nke m, ife ga-atọgbela m dalị. Adamma ọmụ masarụ, biko bịa tienu m obi. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere m ji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m ee. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Hello? Ada, kedu? Ọ dị mma, ọ dị mma. Nne m si ka nkene gị maka otu i si tinye aka fụ na obere ọrụ a m ji n'aka gara nke ọma. Daalụ o. Ị na-emezi m fụta gị ka onye ọma. Ee. M sị ka m chetakwa gị maka agba mụ na gị yi. Ị ga-abịa? Oo, nke a kachasị mma nnọọ. Obi bụ m sọ aṅụrị. Oke, ngwa gee ntị. M mapụta n'elekere nke 3 n'efife. Yes, n'ụbọchị Satọde. Ikwego? Oo, oo, daalụ o, daalụ. Ngwanụ ka ọ dịzie nụ. Bye bye, bye bye. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Adamma n'ibu nke m, ife ga-atọgbela m dara. Adamma ọmụ masarụ, biko bịa tie m. Emechara m nna anyị nnọọ, sị ka m chebe m ga-akpọ gị bịa ga like. Ebe a maka. Che ka m nye gị flawa. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere m ji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m ee. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Chukwu gọzikwa mbọsị fụrụ. Ije dị n'ọnwụ ndidi. Obi m na ndị ọkwa m yọrọ gị ayọ, lezianụ ka ịlụzi anụmanụ. Ọkwa isi na ị hụrụ m n'anya, mana gịnị jizi nkịta ọnwụ? Enwere ife m chọrọ ịgwa gị. Mana ihe a m chọrọ ịgwa gị, ọ dị m mkpa nke ukwuu. Ngwanụ kwuo anụ m anụ. Ị ma na afọ m gị n'anya. Afọ m gị n'anya nke ukwuu. Ana m eche n'obi m na orugo mgbe anyị ga-aga n'obodo unu ka anyị gafụ ndị nwe gị, ka anyị gafụ nne na nna gị. Eziokwu. Nke bụ eziokwu ka oge erugo mgbe anyị ga-ewere ọyị anyị na anyị wega ya n'ụdị ọzọ. Ka ife ị na-eche? Eche m sị Nnamdi, ama m ihe ma gwa gị ihe ọbụla masịrị gị, ihe ọbụla ị chọrọ, ihe niile nọ gị n'aka. Ihe m chọrọ ka esi m ee ka anyị mee ya. Ngwanụ, ee ka anyị mee ya. Nwa ọma, nwa mara mma. Ije dị n'ọnwụ ndidi. Ụtọ m. Kedu? O nwere ihe m gotere gị. Were. Ama m na anụ ọkụkọ e ghere eghe na-amasị gị. Daalụ. Alaki, otu ihe ogide adịghị mma. Otu ihe ogide adịghị mma ka ihe ọ. Nnamdi, o nwere ihe m chọrọ ịjụ. O nwere ihe m chọrọ ịgwa gị. Ọkwa nsogbu adịrọ. Ọgụ ruru otu ọnwa m ji kwabata n'ụlọ gị. Ana ihe mụ na gị kpara wụ ka m kwabata n'ụlọ gị ka ị nwee ike ịkwado agbamakwụkwọ anyị ọsịsọ. Ụtọ m. Ụtọ m. Lee ka m gwa gị. Ihe niile gbasara ịgba nkwụ gị na agbamakwụkwọ ndị bekee, anyị ga-eme ya. Anyị ga-eme ya. Mana achọrọ m ibido mewe ihe. Dịka gịnị? Achọrọ m ibido mewe ihe ga na-eweta ego. Ị mara mụ na gị biri n'ofu ụlọ dịka di na nwunye, ihe ga-esi ike. Ọ ya mere mụ achọghị ka ihe a daa anyị na mberede. Achọghị m ka ọ daa anyị na mberede. Nnamdi, kedu ife dị iche? Kedu ife dị iche na mụ na gị ebiligo ka di na nwunye si ebi? Na-eme ebe a, na-ege ebe a. Kedu ife dị iche? Ama m ka o si eme gị n'ahụ. Aghọta m otu o si eme gị n'ahụ. Maka ngwa gị eziokwu, nke bụ eziokwu, ana m ekwe gị nkwa na ihe niile gbasara ịgba nkwụ gị na agbamakwụkwọ ndị bekee, anyị ga-eme ya. Mana achọrọ m ka ị nyetụ m obere oge. Nye m obere oge ka m hazie ihe. Ịnụgo? Mba, mba. M ga-agagodo ka m waa ahụ, okay? Ka m gwọọ ahụ, okay? Ịnụgo? Ka m waa ahụ. Chinky, chinky, chinky. Chinky, ke ka ị mekwanụ? Mekwanụ ka iriwe nnọọ ka ito. Rie na ito toruo otu a. Ada, ị batago? Kekwa ka ime? Ke nọzọ otu a na-ene m, bịanụ ka ịfụ chinkin. O tego n'aka efu Chinki bịa ka imetụ ya aka ka ime aka ome. Chinki, Chinki nsogbu adịrọ. Obi, afọ m gị na nkịta kịta ka ihe gị na nkịta na-emekwa. Ọ obere nkịta ngote nọ nwa nkịta ngote. Anyị awụ Chinki. Chinki. Nnamdi, o nwere ka mụ na gị si kpaa ya kpa tupu ị kpọbata nkịta n'ụlọ a? Ọ ka o si dapụta nnọọ. Onye na-esi m nkịta, o bere m ego. O bekarị m ego. Nsị ka m were ohere a gote obere nkịta dobe n'ụlọ. Ego. Ihe ahụ igolu nkịta ahụ ego. Nnamdi, iji ego gote nkịta. Ada were nwayọọ. Were kene nwayọọ. Enweghị nnukwu ihe nọ mmadụ inwe nkịta n'ụlọ ya. Nke a bụ nnukwu ihe. Ọ obere nkịta ka ọ bụ. Ị gara emebe ya ifu a na-ekpọ ya Chinki Chinki Chinki. Ọ gwụchago. Onye? Ọ bụrụ enyi gị. O nwekwanye ihe mfuru n'ime ya. Nwata nwaanyị nke na-enye m isi ọwụwa. Ke nwata nwaanyị nke ọ? Mami ya na Tesi. Tesi. Kekwa ụdị isi ọwụwa na-enye gị? Echere m isi ọwụwa ezigbo mmadụ. Ọha iche. Mana nsogbu adịrọ. Ye mada ka m nye gị Tesi. Fugo ya. Biko chere biko mụ afụ mụ afụ ada m n'anya. Ejikwana m ada egwu egwu. Nnamdi, Nnamdi, ị na-enwe mmebi si nwata nwaanyị ike, ọ na-ekwe ekwe, ọ na-ekwe ekwe, ọ chọrọ ime ihe nọ n'obi, obi na-agbakasa m ahụ. Mana ịhụrụ otu ahụ na ịhụrụ otu ahụ bifo na tupu na-ebido yiwa. Ịhụrụ otu ahụ tupu na-ebido yiwa. Nnamdi, achị m si ọ ga-agbanwe. Achị m si ọ ga-agbanwe. Ebe ị chere na ọ ga-agbanwe, inye nye obere oge ka ọ gbanwee. Ọ ihe ị ga-eme. Osikwa anyị ike gwa anyị ndị na-achọ na ihe na-anaghị achọ. Nnamdi, amịgo m ya. Amịgo m ya. Mana ọ na-ekwe ekwe. Ọ na-ekwe ekwe Nnamdi. Ịma, ihe na-enwe m isi, ọ ga na-agụ m ka m lụọ ya, ka m lụọ ya, ka m lụọ ya. Ụdịrị ihe ndị na ụdịrị ihe ndị na-agbakasa m ahụ. Ọ na-agbakasa m ahụ Nnamdi. Mba, Ugo ya nọ otu a ka o si eme ya ma o meta ahụ ka mba, ọ dara ya ada. Ọ dara ya. Ka m godu mmanya bifo tupu m jụọ gị ha chọrọ ikwu. Ugo, ị hụrụ ya n'anya? Ịchị ọchị. Mana Nnamdi, ka m gwa gị eziokwu. O nwere mgbe ụfọdụ ọ ga-adịkasị afọ m ya n'anya. Mana mgbe ụfọdụ ọ na-eme ka a gwara, na-eme ka onye ha gbara ọgwụ n'isi, ọ na-akpasu m iwe, ọ ga-adịkasị na nna ya, ọ ga-adịkasị Chineke na ya ga-adịkasị ka m ayarụ Nnamdi. Mba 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 mba. Mba, orube nke otu ahụ go. Ekwe na ya. Wetu obi, wetu obi. Ị ga-ewetu obi. Ị ga-ewere obi nwayọọ na-eso nwatakịrị mmadụ. Ị ga-eji amamihe, jiri amamihe na-eso ya. Akwụkwọ nke m ka o si dị m n'obi. Ugo, ị ga-ebu ụzọ chee n'obi gị. Ị jụgodo onwe gị ajụjụ ma ị chọrọ nwa, ma ị hụrụ ya n'anya, ma gịrị ọ ga-ebinwu. Ị ga-ajụ onwe gị ma ị ga-edi nwa. Ka ị gbasa m. Were nwayọọ, were nwayọọ, were nwayọọ. Ọ fụ ya ka m na ha ekwu. Ị ga-ewere ya nwayọọ. Ugo, ị ga-aṅụ ọsịsọ ka anyị pụ biko. Oge adịrọzi. Maka gịnị? Nna nwanne hapụ akụkọ ka ị na-akọ. Ka anyị ṅụọ mmanya, ka anyị ṅụọ mmanya. Oge gara adị. Nghọta, oge gara adị, ka anyị ṅụọ mmanya tupu alawa. Achọrọ m ịhụ Ada o. Ebe Ada nọ kịta ọ ga na-eche m. Ada, gị na Ada, gị na Ada, gị na Ada, gị na Ada. Na akpapụ Ada, emechaa gị na Ada ga-anọ n'abalị a. Ịghọta, hapụ Ada tupu anyị lawa, ka anyị nọrọ nga. Nnamdị nwanne nwa mmanya. Bama! Biko, wetara anyị mmanya. Na ee, ha ịtọ ụtọ. Chineke! Nnamdị nwa mmanya, nwa mmanya. Ije dị n'ọnwụ ndidi. Hey, Nneka, lekwa akpa m na-ala maka ya. Ọkwa akpa m o. Kwa na anya o. Ụmụakakwa. Ha! Kwa na anya o. Na ị nwekwa ezigbo anya o. Mana ọ galaka. Ọ galaka. Ọ galaka. Ọ galaka. Ọ galaka. Biko, biko, nye m akpa m. Nye m akpa m, biko. Lekwanụ m biko. Ee, ọ galaka. Ego ka m ji gote ya. Akwa ego. Hapụrụ m ya. Hapụrụ m ya nnọọ. Ndo. Nwaanyị nwere ego. Daalụ. Ọ bụ na ị na-achọ ịjụ gị. Ka osu ntị akwadozi? Kwadozi, kwado gịnị? Aa, agbamakwụkwọ gị zinụ. Ka ọ na-ada n'ozi. Anyị ka na-akwadosi ike. Mụ na Nnamdi, anyị ka na-akwado ya. Ịma na ihe a kwadoro ọfụma. Akwadochaa ya ọ pụta ire, ọ na-adị mma. So hapụ ya, anyị ka na-akwado ya. Aa, Ada biko, ewepụsị na ị na-ekpuchiri Nnamdi. Ọ bụrụ na nwe ebe ọ na-egbu oge, chaa ya ọkụ n'ike. Aa, ịma na ọ bụ nwoke, anyị bụ nwaanyị. Oge adị ọzịkwa, amaghị ihe mee gị ji wee buru akpa gị kwee n'ụlọ ya. Ee, dịka ka m si wee kwu, anyị na-akwado ya, anyị na-akwadosi ike. Anyị kwadochaa ya eme ka ị malụ, ịnụgo? Ka anyị hapụgodo okwu mụ na Nnamdi kpa nke wụ ezigbo okwu. Akpa a one ka ị chọrọ ka m gwa nwaanyị nọ na Dubai ka o wetara gị ya. Akpa makwalụ mma o, mana ọ bụrụ na ewedata ego, anyị akpa. Ọ galaka biko. Ọ na-ebudata ego ya aka gọ. Ọnya, onye nwe ego. Rie ego ga. Wepụta ego, rie ego. Lekwa ọnụ ya. Ọ mgbe m nwụrụ, ewere ya nye motherless babies. Ije dị n'ọnwụ ndidi. Nwekwazianụ ndị a na-akpọ acidic husband. Ndị a bụ ndị ejesi ọgwụ. Mgbe ọnwụ na-efu na ọbara ha na-anụ ọkụ na-awụnye elu na-awụda. Iwe na ọnụma. Ọ bata arụ a na-ekpu ya ka ose. Nye awọ chọọ dị mma ka nwunye mere. Ọ dị mma na unu jụrụ ajụjụ a unu jụrụ m. Maka mụnwa nọ ebe a, ọ ụmụ nwaanyị abụọ ka m lụrụ. Alụrụ m ofu, nchọpụta na ofu agaghị nye m ihe m chọrọ. Ọ ya mere m ji wee lụọ ọzọ. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Adamma n'ibu nke mụ, ife ga-atọgbela mụ dali. Adamma ọmụ masarụ, biko bịa tienu m obi. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere m ji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m ee. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Obi m Nnamdi, ọkwa m yọrọ gị ayọ. Mezianụ ka ịlụzianụ manụ.